Igbo jisiwe n'ike ka anyị mezie n'ihe onye ụlọ nne ha na-esi ewu hapụrụ ya onye ndị n'ụzọ anyị si ana o mebisiwago akwa mụ na-ebe kụwa ya pụrụ ya onye natanụ ka anyị mezie n'ihe natanụ ka anyị mezie obodo anyị ndị Igbo nwe mmadụ ekene m ụnụ afọ mbụ African China Kpakpando Zagwadela ma afọ ọnụ next time. Thank you. Kpakpando ihe ndị Igbo. Ka bụ eziokwu obodo ederego jinji maka na ya batago kpọmkwam oge ha ji eme mmọnwụ wee na-akwalite omenala anyị omenala ndị Igbo nke mara mma nke ukwuu. Chineke kere ndị Igbo ekelela gị. Chineke kere ala Enugu ọ ga-adịrịrị gị na mma maka na ikele anyị kesie anyị ike mma ahụ inyere anyị ya dịkwara debe o. Chineke kere ana Ebonyi, Chineke kere ana Abịa, ana Anambra, ana Imo, ana Igbo niile ebe a na-asụ ịbịala na-akpọkwuchi na-asụ asụsụ Igbo bịa na ihe niile gbasara asụsụ Igbo. Ndị agbụrụ Igbo asị m na ọ ga-adịrị anyị mma na Eke, dịrị anyị mma na Orie, dịrị anyị mma n'Afọ, ọ ga-adịrị anyị mma na Nkwọ. Ndị otu ogo mmụọ niile ọ ga-adịrịrụ niile ma ogologo na ahụ isi ike. Chineke ga-ewepụrụ anyị ajọ mmadụ na ajọ mmụọ. Ndị otu odozi ọdịnala ọ ga-adịrịrụ niile ma ndị niile kwere kwesie ike otu Chukwu si ke ndị Igbo kwee na omenala ọ ga-adịrụ niile mma. Anyị wee na-asị ndị niile bụ ndị ọjọọ, ndị ilo ndị Igbo, ndị ntọrị, ndị ori, ndị ama, biko Chukwu kere igwe ke ala ke ana Igbo, biko dododo chụọnụ ndị ọsọ elu ana meenụ ka nkwukwa ha. Chukwu anyị biko jiri ana kpuchie ndị ajọ a niile ka ala anyị dị mma wee dị n'udo ka anyị bibe ụtọ ndụ maka na anyị bụ mma ndụ. Ebe ọ bụ na ị kechara anyị si anyị na anyị bụ mma ndụ, biko numenụ ka mma zuo anyị ahụ n'ụbọchị niile ka anyị wee na-alalụzi ụla na-eku ụla anyị lahụ ụla anyị teta n'udo, teta n'oge anyị kwesịrị na ahụ isi ike. Ndị jikwa na aghụghọ jiri afa gị Chukwu Okike chi kachasị chi niile wee jiri afa gị wee na-akapụ ndị mmadụ ego, wee jiri afa gị wee kee ndị mmadụ agbụ, wee jiri afa gị wee mee ka ndị mmadụ bụrụ ohu n'ebe niile. Ha bụ ohu mana ha amaghị na ha bụ ohu. Ekere ha agbụ mana ha amaghị na ha kere agbụ. Chukwu biko tọpụ ndị a na-agbụ ndị ụmụ Igbo ka a mara na ọdịnala ka ikere anyị bụ nke kachasị mma. Anyị wee na-abatazi kpọmkwem n'isiokwu anyị nke ụbọchị taa. Cheta na abụ m Chizzy Ani. Ekwuola m wee sị na ndị ewetara okwu omenala si mba ọzọ ha buru ya n'isi wee jiziri omenala wee kee onwe ha agbụ. Gaba adịzịa na ba adịzịa. Imirikiti n'ime ha da-atụzi egwu Chineke. Ihe mere ha bụ na ewere ezigbote ụbụrụ Chukwu kere ha tinye ha n'ime wee were nke nzuzu tie ha n'ime. Lee n'anya, ọ bụrụ na ọ bụghị nzuzu, kedu ka mmadụ ga-esi wee pụta iwe kwụọ ụgwọ ka ọ gwa gị ka ị ga-esi wee kpee ekpere? A nụrụ na ewe mgbe ị ga-eje tupu ịfụ onye isi ndị na-anọchite omenala abịara abịa na-ewe ude gị ga-agwa ya ọ gwa gị ihe ị ga-eme ma ọ bụ buoro gị amụma. Ịlụzie ibu amụma ịkwụcha ụgwọ a niile, ọ sị gị omecha awansa niile ọ ga-eme, mee ihe niile ọ ga-eme, ọ sị gị naba. Mana leenụ ihe nji asị na ụfọdụ bụ nzuzu. Ile anya gburugburu onye a mere gị ihe a sị gị jebe na aka agaghị akpatazi gị ọzọ. Ile anya n'akụkụ ifu ndị nche, ndị ogbe ọgụ, ndị uwe ojii bụ egbe wee na-eche ya nche. Biko onye ka udo ya na-efe? Gị wajere ebe a isi ọ dịkwa gị mma?
ịma na a na-abụ ya na-ekwu eziokwu ụfọdụ osi ya na ntị nke a pụọ osi ya na ntị nke ọzọ o wee ike okwucha ya asị gị hapụ ihe aha na Chukwu ka ị na-efe mana onye ahụ si ije ekwu ya ụgwọ si gị sekpuru ana buoro gị awansị fee gị ajụ n'ihe niile kedu chi nke ịwa na-efe asị unu nata bịa mebe omenala febe na otu nna anaghị ha si efe chi ha udo ji wee dị ajụbịa ogologo ndụ ịjụ mana ịma ị ga-azọpụ ije wee jebe n'onye ga-asị gị ejekwa n'ọlụ n'ụbọchị nkwọ ejekwa n'ọlụ n'ụbọchị eke ejekwa n'ọlụ n'ụbọchị afọ maọbụ n'orie gị bịaba ihe m ji sụ ihe a maka na ụfọdụ wezere izu ndị bekee wee bịa ọ bụrụ na ịkpọ ya ụfọdụ agaghị ama na ọ bụ izu nke anyị were mkpụrụ ụbọchị anọ mere izu n'ala Igbo ụfọdụ amaghị anyị na-eche ka mkpọba otu unu si akpọ ya na nke ndị bịara abịa mba ihe m na-ekwu bụ na ụfọdụ bụ ndị kwa ụbọchị ebe ha kwesịrị ije nọrọ wee na-akpata akụ ha na-eriju afọ na-azụ ha ga-ejizu ụmụaka asị ha hapụ ebe a na ngụgụ isi ụtụtụ asị ha bịaba ka ha nọrọ ebe a kwụọ aka ka efe ha jụ ekpe ekpere ka ha jebe ụfọdụ ejeghe n'ụtụtụ ha jee na mgbede ejeghe n'efifie ejeghe kwa ụbọchị niile nwanne m nwoke nwanne m nwaanyị na-ege m ntị kedu kizi ka ụbịam na-amaji yibe gị uwe maka na oge ndị ọzọ na-agba mbọ wee na-agba mbọ kpere Chineke ha ka Chineke gọzie ya bụ atịta n'isi ụtụtụ ndị ichie ibe m ndị na-eme omenala ndị ma eziokwu ha kpọkwuo igwe n'ala gọrọ ọfọ gọrọ ezinụlọ ya ọfọ kpee ekpere ha zọpụ njem wee jebe chụba aka ha ruo ebe a Chineke agọzie ha nata bịa mebe ife mana geenụ ntị ụfọdụ ndị a sara isi Igbo ha ga-eje n'ngụgụ ụtụtụ ọ ya ka m ji si na ụfọdụ ka ekere agbụ ha bụrụ ohu ye onye na-akpọ ha oku a ga-eje n'ụtụtụ eje n'efifie eje na mgbede ụfọdụ awezia ka ha ji wee ohere lue n'ọba ahịa efugo nke na-ewu ugbu a ije n'ọba ahịa dị iche iche ụfọdụ agbachichie ya wee kpụta ndị ogene na anyị na-akwa nkwa a na-eme mkpọtụ na-asị na a na-ekpe ekpere ha megide mkpọtụ oge ọ na-alụrụ ọsị na njọ afịa dị ebe ndị na-atụbata afịa ndị na-esi ebe dị iche iche na-abụbata ya ndị na-alụ ya ha nọkwa n'ọlụ ha wee na-alụ gị wa ịhapụ ebe ọba ahịa gị wee na-akụ ogene na-emechiti ndị mmadụ ntị ngwa lezienụ nke ajisi na asara ụfọdụ isi ị ga-aga n'ọba ahịa ụfọdụ ọba ahịa dị iche iche dịkọtara onwe ha nso ha nwere ike izu 10 nọrọ ebe a na-akụ ogene na-aba mba si na ha na-ekpe ekpere kama ha ga-ekpe ekpere na be ha gbapọ ọba ahịa ha yọba Chineke ka Chineke mere ha amara ka afịa lebe mba ha agaghị eme ya onye atụbatara ya ọ nọkwa n'ebe ọ na-ache ka ọ ga-esuru ọzọ bubatara gị ka ilebe ịnọziri ebe a kwụọ aka nke mgbede kwụọ aka nke ụtụtụ mechie afịa gị mechie ọba afịa gị si na ị naghị ele afịa na ị na-ekpe ekpere na-ajụzighị nke ahụ ikpere tupu ya pụtaba ka ị chefuru Chineke tupu ya pụtaba ka ọ bụ na Chineke a nọrọ na be gị ikwuniri n'ụtụtụ ikpe ha ekpere ọ bụziri n'afịa ebe mkpọtụ dị ka e kwuo ogene baa mba gosi ndị mmadụ na ị na-efe Chineke mana onye banye n'ọba ahịa gị ọ bụrụ adịgboroja ka ị lesiri onye ahụ gwazienụ m na ọ bụghị isi ka a sara gị onye ka ị na-awọrọ ị ga-agbanarị ikpe Chineke mba anụ enweghị awansị imere ị ga-agbanarị ikpe Chineke Chineke ga-atarị gị afụfụ hapụ ihe anyị na-eme jerusi bọọlụ ike nwanna hapụ ihe anyị na-eme tọpụ onwe gị na-agbụ kpebe Chineke kere gị kpọkwuo igwe kpọkwuo chikere igwe ka ya ala ka o wee dịrị gị na mma ọ bụghị ịpụta onye a mepere gị ọba ahịa maọbụ o mepere ọba ahịa nke ya ị na-eje n'ụtụtụ ọkpọ gị oku mgbede ọkpọ gị oku kwa ụbọchị ọkpọ gị oku ọnọgide ọkpọ nke abalị si gị na ikpere ekpere abalị izo n'iji jebe mana ewere ka ụmụnna gị si kpọọ oku na-ewere ihe a ga-eme nke ị ga-afụkwa n'anya ka a ga-esi kpọọ ọrụ obodo isi mba na ọbụ ndị na-efere na nke a bụ nke ekwensu wee na-ajụ gị ọkwa na-amaghị ekwensu bụ aghụghọ ha ji wọrịa gị maka na ọ bụrụ na ikwe osu ihe niile a ji achọ ihe niile a ka e wee chọta ihe ọjọọ niile a ga-eji wee kọtọọ omenala
afọrọ na ndị Igbo bụ ndị fụrụ onwe ha n'anya na-atụ egwu Chineke, ihe na-agara nke ọma, ha were amamihe wee na-aga n'ihu na-akwa nka dị iche iche na oyihe Chineke tinyere ndị Igbo n'ime karịrị akarị. Ọ ya bụ nwa afọ Igbo kpọkwuo Chineke ya mee ihe o kwesịrị ime alụ n'obodo, ebuje gị n'ebe a ga-eme gọọrọ gị ọfọ ma ọ bụ jee n'ihu alụsị wee kpee ekpere, ịfụ na ịtaba afụfụ gị ozigbo ozigbo. Jebe adịghị ya na banaba adịghị ya, ebe a ka ị ga-anọ wee taba afụfụ gị. Ihe anyị wee na-ekwu bụ na ndị atọpụrụ onwe ha na-agbụ wee jebezie na onye na-akpọ ha oku kwa ụbọchị. Biko onye a na-akpọ gị oku, gịnị dị ka ọ na-alụ? Ọ dị mma, ọ bịa na-anọchitere Chineke, akwa ihe ị ga-ekwu. Ya mere ị ga-eji ọnọrọ na nke ya, ije n'ụtụtụ, jee n'efe, jee n'abalị. Ị naghị ajụ onwe gị, gịwa na-alụsi ọlụ ike na onye ahụ ị na-ejekwu, gịnị mere o ji kara gị ọgaranya, kara gị waa ụba? Ọ bụ maka na unu na-eji agbasa ozi atụkọta alụ ụlọ, alụsị ihe niile, ọ bụ ahịa niile na ụlọ ọrụ niile a na-alụ. Ngwa gị agaghị abanye n'ụlọ akwụkwọ ebe a na-alụ maka na inweghị iwegodo, ị ga na-echegodo nke ị ga-atụ ka e wee sị niile efe Chineke ọfụma. Ụfọdụ ahapụgo Chineke wee na-efe mmadụ. Ndị Igbo bụ Chukwu ka ha na-efe, Chukwu kachasị chi niile. Ọ maka na ndị Igbo kwesịrị na Chineke ike, kwesịe na ike, kwe n'ime onwe ha na oyihe Chineke nyere aka. Ụfọdụ ji si na Igbo enweghị eze. Ọ bụghị eziokwu. Anyị na-asọpụrụ ndị okenye, na-asọpụrụ ndị ọdịnala anyị, ndị ichie. Anyị were nsọpụrụ nke dị ukwuu, maka na ọkwa ya na-ekwu na ịsọpụrụ okenye ruo gị. Ọ Naịjirịa abụọ na-asị na nwata kwọcha aka o soro ndị ọgaranya maọbụ ndị okenye maọbụ ndị eze wee rie nri. Nke a bụ igosi ịkwanyere ndị okenye ugwu, ị na-afụ ihe ọma, ọ dị n'iwu. Nke a bụ ike Chineke ji gọzie ndị mmadụ. Ịmara nke a efu na ị ga na-eme ihe niile na-aga n'udo, ha na-adịrị gị mma. Ihe anyị na-ekwu taa bụ na ekechiela ndị mmadụ, kechichie ha ike. Ọkwa ya mere na nwata pụtazie ọ sị gị mba na ya afụghị ụzọ na ihe anyị na-ejezi iso gị na-eje akwụ aka na ọ dịrịzi mma, esizie na olupụ na gị isi. Kedu onye bụ ụzọ rupụ isi? Gịwa bụ ụzọ rupụ Chineke isi, wee si Chineke na ka o si kee gị na ala gị na ala Igbo na ọ bụ alụ, na ọ bụzi nke ndị bịara abịa na onye zetara nke o zetara ka ị ga na-efezi. Ị gaghị efezi Chineke dị ka o si kee gị. Ọ bụ gị bụ ụzọ rupụ isi. Nwa gị sizie gị na ya emebego omenala, biko gị hapụ ya. Unu achọba asịrị unu ga-asịba maka ya na ọ banye ga ajọ otu, na ọ gwọbago ọgwụ, na o kpebugara alụsị, ejubazi ya chi nke ọ na-efe. Mana n'ime ezinụlọ gị a, ndị na-efe chi ị na-amaghị karịrị akarị. Unu esighị ofu ụzọ aga, ma na ife ka ji ene ya anya, ị na-ejibeghị na-akọnyesi ya ọnụ ike bụ maka na nke ọ na-efe bịara abịa. Ịkpọọla nke debe gị nke ọdịnala gị asị, mana maka na ọ na-efe nke ndị bịara abịa esi ọkwa ofu Chukwu ka a na-akpọ. Mana onye na-efesi Chukwu nke kere ya, isizie na ọ bụ ajọ ihe ka ọ na-eme. Hei Chineke, biko dododo wechita na ezigbo isi a, ezigbo ụbụrụ amamihe nyere ndị Igbo ka ha mara, kwesie ike n'ime onwe ha, kwesie ike n'ala ha, ka ihe wee dịbara anyị mma. Anyị kwesie ike ihe niile nke na-eme ngozi Chineke nyere anyị apụtaba ihe wee pụtabazie. Ịfụnanya, ụtọ nwanne wee zuzie oke. Ebe ụtọ nwanne na-adịghịzi bụ ebe ndị a kere agbụ dị iche iche, ndị a nọ n'ohu dị iche iche, jiri aka ha tinye onwe ha n'ohu dị iche iche. Ụfọdụ a na-ebizi ndụ ka o si mmasị ha na Chukwu ka si kee ha, kama na ọ bụ ihe ha gwara ha, ihe onye isi ekpere ha gwara ha ka ọ na-efe. Ọ gụkwara akwụkwọ, o nwekwara ike ịsapụ akwụkwọ ahụ ebe onye isi ha sapụtara wee gụọ ya, mana mba, ọ gaghị aghọta ya na-abụghị nke onye isi ha gwara kwuo sị na Chineke ji alụ ọrụ. Ya mere ụfọdụ na-abụ ha kpatasị ego, eburu ya wee buje n'ụlọ ofu ebe a na-ekpe ekpere, asị na anyị ji alụrụ Chineke ọrụ. Otu awụrụ eji eji alụrụ Chineke ọrụ. Biko kedu ụdị ọrụ unu ji alụ? Iji ego alụrụ Chineke ọrụ, mana ị ga-ayọ Chineke onye ga-ego. Kedụzi onye na-awọrị onwe ya iji ekpere Chineke? Ịma na ọ na-abụ anyị wee mmasị wee na-ekwusi ike gbasara omenala, ọ na-ewute ndị ụfọdụ, ha na-asị hei, olee ihe na-eme? Echefuo na anyị ma ihe anyị na-eme, maka na onye ọbụla na-eme ọdịnala na-efe Chineke dịka Chukwu si kee, na-atụ egwu Chineke, ọ na-edebe aka ya ọcha, ọ na-ejide ọfọ
agwala m gị ka njikwa ọzọ naghachi azụ n'ebe m na-aga. Ọ bụ afịa dị iche iche ka na-ekpotazi ekwe na ogene na-akwụ aka soro ya gaa n'ọba afọ ebe ọ na-ele afịa. Ụfọdụ n'ime ha bụ afịa adịgboroja, ụfọdụ n'ime ha bụ mkpọtụ sọsọ ka ha na-eme. Ụfọdụ mesịa obere nke ọ kpatara o je tụọ ya ụtụ, agwa ya ofu ebe ekpere na-ewu ewu na ome ihe dị otu a ya oyiye dị otu a afịa ihe niile esi n'ebe niile wee bịaba wee na-ajụ ịlụ ha ọrụ enweghị ihe ị na-eme ịnọrọ kwụsị aka n'ụkwụ maọbụ na-efegharị esi na ego ga-esi maọbụ akụ ga-esi n'elu wee daa. Nwanna onye akwụ nke onye ga-adara gị. Onye ahụ ị na-atara ya ụfụ anya nọ na-agba mbọ ya okpele ekpere nke ụtụtụ kpesie ekpere nke ụtụtụ debe aka ya ọcha wee na-enyere ndị mmadụ aka ihe na-agara ya nke ọma. O mezasị gị na ya esozi gị esi n'ọgwụ ego maọbụ na ọ banye n'ajọ otu. Hei, onye mere gị ihe a? Mana ịnọ oge ahụ ị nọ n'ụlọ na-eje eme awansị a na-agwa gị ihe ndị dị ga-esi iche iche ka ụfọdụ nọ na-alụ ọrụ ha na-alụ ya ha na-akpọkwa Chineke nyere aka nekwa aka ha. Ụfọdụ ewe ha ọrụ aka, ụfọdụ eweghị nke ọbụla ị ga-asị na ha na-eme, mana maka na asị ha na ịbịa ha ihe niile adịrị gị mma. Nwanna chee ya eche. Biko ka anyị tọpụnụ onwe anyị na-agbụ ihe bịara abịa, ka anyị na-achị n'ọdịnala, kpebe ekpere, kpekwuru Chineke, gọba ọfọ, febe chi niile, chikere igwe, chikere ana, debe aka ya chọma yebere onwe anyị aka, fụba onwe anyị n'anya, wee yọba Chineke ka Chineke chebe ala anyị ya amamihe na ihe dike eji eche ala, ihe dị ile dị egwu. Ọ na-abịa eme nke a mee nke ọzọ ihe emebe. Biko tọpụ onwe gị na-agbụ. Nwa gị sị na ya achọghịzi, na ya chọrọ ifebe Chineke, chetaba ndị nne nna ya, chetaba ọlụ ọma ha lụrụ na ihe ọma ha mere, hapịa ka o febe Chineke n'ezie. Maka na onye ọbụla banyere na omenala ọ na-edebe aka ya ọcha. Ụfọdụ bụ ndị agụụ chụbatara n'ebe ha nọ n'obodo dị iche iche, ha gbazie obodo sikwa n'ụzọ ndị a bịara abịa wee na-akapụ ndị ọzọ ego, na-eme awansị dị iche iche si na ha na-eme omenala na ha na-agba dibịa. Aje setasịa ụfọdụ bụ ị gaa na ebe ha na-anọ akwụkwọ ị ga-afụ ịmana ụfọdụ ịmana anyị kwuo ya ụfọdụ jee kịta ha ewepụsịa ya. Ebe si na ị na-eme omenala mana ebe ahụ ị nọ na-agba afa ọ bụ nwaanyị oyoyo nwaanyị India si obodo India na-agwọ na ebe ọ bụ ihe ọma, onye ahụ bụ onye omenala ka ọ na-eme. Ịma anyị na-ekwu ya ka ọ dị be ewebu ka ọ dị bọgịrị. E were ndị si na ha na-eme omenala ji afọ omenala eme ndị mmadụ alụ. Ịpụta isi na ị na-agwọ nke ọzọ na ị na-eme nke ọzọ na ịbịa ha nke ezuo, onye agbaziri ọsọ ndụ wee bịa na be gị esi ya butebe ego ya je laa na ịkaizie ya egwu n'ahụ. Chineke ga-atara gị afụ, ana ga-ata gị afụ, igwe na ala ga-ata gị afụ. Ihe ahụ niile iji mere ya ahụ, arịrị niile i mere ka ndị ahụ niile na-ebe, ị ga-ebekarị ha iwee taa ntu taa ọnwụ gị n'ọnụ. Gịwa ji afọ omenala wee na-eme alụ dị iche iche debe ahụ na-enwe ihe na-eme. Onye bụrụ mkpapụta esi ya bute nke ọzọ ịgwọrọ ya ma nke o nwere ike ịfụ na nke ọ na-enweghị ike ịfụ. Ọ bụzi na onye asịzie na ya agaghị afụ ya esi ya wetaba ego ka ị mara ka esi eme ya. Ịma ịnapụ ya ahụ ego ihe na-ebe a na-ebe. Ndị niile na-eme ajọ ihe dị otu a, aja Chineke ga-eji ana kpuchie unu niile bụ ihe unu aja n'anya, aja ejuo na akpa. Maka na ọ alụkụ na-emebi afa ndị Igbo, na-emebi omenala. Ọ bụ eziokwu ebe ọ bụ na i jere efu ka a magidere oyoyo nke a mee nke ọzọ mee ihe ndị nke ọzọ, biko dododo ya ha ekweghị na omenala. Ya bụ eziokwu. Ọ pụtasị gị na ya jere ndị a na ya na-eme ihe ndị a, nke a dị n'iche na ị mara ebe ị na-aga na anọ ịkapụ ka ọ chọrọ ịkapụ gị. Enweghị ka ị ga-ezigasị na nke onye China maọbụ nke onye India ife oyoyo
ndị Amadioha ọ bụ ihe ọbụla gbasara ndị Igbo n'ebe ahụ. Ngwadela ihe ha ji ewe nke ndị India ọkwa maka na ndị a kwụsị na nke ha ike na nke ha dị ile wee mee ihe niile ma ejije ha bụrụ ihe ọbụla ha mere na ejije a na-agwa gị na ha bụ akụkọ gbasara ha bụ na ọgwụ ha dị ile meziri na maka na asa gị isi ikwezi na nke gị nke ọdịnala be gị ihe ọbụla bịara abịa anụzikwa m na ụfọdụ ihe ọbụla si ma osi Togo bata osi Ghana bata kazikwa nke anyị mma maka na ụfọdụ kwere otu ahụ kama ị ga-ama na nke gị dị ile ka ịkwalite nke gị ka ime ka nke gị dị mma eju ya ọ ya mere na eji were nke ndị mba ọzọ jikwara ma nke ndị Togo ma nke ndị Ghana na-asazi gị isi ebe anyị were ihe dị ile anyị kwesịrị ịkwalite mgbọrọgwụ anyị dị ile ala anyị dị ile Chineke anyị dị ile anyị were amamihe dị iche iche mana ọ na-abụ ọ bụrụ na ebubeghị nke mba ọzọ tinye ụfọdụ ajụ ya hei ihere mekwa unu niile na-eme ụdị ihe dị otu a unu na-akwalitezi nke ndị mba ọzọ. Anyị lụọ ezigbote ọlụ aka na-aba eti aka n'obi si gị na a na-alụ ya na-aba iwe a na-ewe gị isi mba na ọ bụ mana eme ya na Ghana iburu eme ya na Togo isi na ha nke ahụ na ndị a dị ji eziokwu ọ maka na ha kwadoro ka ha na-edozi ibe ha mana alụọ na Nnewi isi maka na ịma onye lụrụ ya ma ọ bụ chi obodo dị iche iche abụta ụmụ ihe a niile n'oge gboo sị gị na osikapa na ọ dị mma eju ya isi mba nọ na nke ọzọ nọ nke ndị ọcha nọ ya ka mma kwa ka ọ dị n'agbanyeghị na ịma ya kemgbe amịkpọrọ ya mịkpọcha ihe niile na-enyere ndụ aka n'ime ya mịpụ ya ọ bụzi oge ndị na-eme nchọpụta bịaza kwubezie maka na uru dị na osikapa si na Abakaliki maka na uru dị na osikapa si n'ala anyị n'ala Igbo ụfọdụ wee tie ebezie ya isi eme ife ụfọdụ na-anaghị eji eribe ụfọdụ asị gị nna m na-ewe ka ọ dị ka anyị ga-esi bubutere mmadụ ihe a na-ewe ka ọ na-adị ihe ụfọdụ na-eri ibu ife dị yoyoyoyoyo ma ọ na-egbu ha egbu ma ọ bụ ajụ ihe maka na ndị ọzọ abịa ego ya ndị ọcha abịa ego ya aka ma ọ bụ na-ewe ka i wee mee na-ebu onye ọcha iwee buzirata n'afọ ndị mmadụ wee na-anwụzi ọnwụ mberede ndị mmadụ adazizi ndụ dịka ha kwesịrị ịdị maka na ha jụ n'ihe osinachi ihe si na be anyị Chineke ji jee anyị mma maka na Chineke maka anyị dị wee kechie anyị wee kee anyị ihe anyị ga-eji nyere ndụ aka anyị wee ka anyị wee dị ogologo ndụ anyị wee mesịa jụ ya ihe ọbụla si n'aka anyị ajụ ụfọdụ jụgide jụ ma afa nna ha jụ ma afa nne ha jụ afa eji yọọ Chineke ma ọ bụ kene Chineke oge a mụrụ ya baa ha wee na-azazi afa nna ndị oyi ọzọ na-aza afa ịjụọ ya ọsị na ya ma na-amụgharị anya ya ọzọ ọ bụrụ na ọ bụ ndị a na ọ bụghị na ọ bụ ndị ilo n'iwe na ọnụma kedu ka a ga-esi sị gị hapụ chi nke gị ọ bụrụ na ị na-efe chi ọ dị mma ma ọ bụ hapụzie omenala gị ma ọ bụ ka isi eme ma ọ bụ obodo gị ka iji obodo gị ana n'ime obodo maka na ị na ime obodo gị na ụmụnna mmekọ asị gị na iso ndị a na-ekpere arụsị ife ha na-eme gị ọ na-ewute maka na ụfọdụ amaghị na isi ka a sara na agbụ ka ha kere onwe ha ndụ ha niile dịzi na onye ga na-agwa ha nekwa ka ị ga-esi na-ebi ndụ ọ bụrụzi ka Chineke si gwa gị ka ị ga-ebisi bi ndụ kama ka mmadụ si agwazi gị ka ị si ezibi onye isi ekpere gị pụta eburu ụzọ ụfọdụ anaghị ekene ma di ha anaghị etu di ha afa onye ha na-akpọzi nna bụ onye isi ekpere ha ọ na-afịa n'ebe tere aka o bido ụzọ site na n'ebe a gbusi ikpere na Naịjirịa ikpere na abụ na-ejekwu ya alụ ihe mere mmadụ ịvụzi ebe onye ahụ ji ndị nche wee na-akpagharị na-eme nganga ikwasị gị ga-emetụkwana onye tere mmanụ ga-ekwukwana maka onye tere mmanụ ị na-asị m jụ Chineke m ị nọ ebe o kere m ndị na-asa anyị jụ omenala anyị nọ n'obe Chineke kere anyị ị maka o si kee anyị ọ na-ewute gị na o kere anyị dịka Igbo biko ndị Igbo anyị ayọ ka anyị na-achitenụ ka anyị kepụ n'onwe anyị na-agbụ fụ n'onwe anyị n'anya
kwalitebe nke anyị ndị ọcha pụtasị anyị kwụsị chọọ aghụghọ dị iche iche niile si na ka anyị si ekpere chi asị anyị kwụsị ka anyị si aga n'iru ka anyị si eme mmepe ka anyị si eme nchọpụta. Ana m ajụ wee na-asị isi na ndị be anyị na ha adịghị mma ngwalenu nna nna anyị ha ọkwa ha mere nchọpụta mara na ewe akwụkwọ nri ọ ga-aba anyị rie ọ dị anyị mma n'ahụ wee jiri ya zụọ anyị na-eru ya kemgbe ahụ anyị na-eri ya ha weriri ya dị ogologo ndụ na ahụ isi ike ngwanezi anụ ebe ụfọdụ bụ ego jụ ya ụfọdụ osisi ọbụna ha tie ihe ọbụla si obodo oyibo ọ gaghị adị ha mma n'ahụ ịdịzi ogologo ndụ wee fịazie alụ. Ọkwa ndị be anyị mere nchọpụta wee mara na enu akụ mmanụ esi na chi weta na ọ dị mma n'ahụ wee were ya wee na-edozi ahụ. Lee ya ọ bụrụ ifu ị na-ewe akwụkwọ ndị ọzọ dịgasị ndị be anyị ma ihe ga-eji ya mee na ka a ga-esi jiri ya mee edozi ahụ ejiri ya na-edozi ahụ ha ma nke bụ nri ha ma nke bụ ọgwụ na gboo ejuhụ onye nyere ndị be anyị amamihe ahụ mana ndị abịa afụ ka anyị si eme wee jiri ụzọ niile wee sị anyị kwụsị ka ọ bụrụ sọ nke ha ka anyị na-eso ka ọ bụrụ sọ nke ha ka anyị na-eme. Anyị jisi n'ọbụ isi ka a sara ụfọdụ anyị jisi n'ọbụ ohu ka ụfọdụ ji nọrọ kee onwe ha gbụ ebe a imegharị ọfịa ha ahụ. Anyị na-ekwusizi ya ike ọ na-ewute ndị ụfọdụ maka na ha afụghị uru ha afụbeghị uru kemgbe ha toro sọsọ ajọ ihe ka ha na-anụ gbasara ndị be ha. Nwanna ihe ọma dị n'ala Igbo Chineke ndị Igbo dị ukwuu nke ukwuu. Ọ bụ na ọ dịghị negodo agbụrụ ndị Igbo niile ebe ọ bụla ha jiri ka ha si eme na-aga n'ihu jegodo fụgodo ka ndị Igbo si eme ebe n'ebe niile ahịa anaghị ya ha azụ nwa afọ Igbo tụkwasị ya aka afịa agaba. A sị na a na-alụpụta ihe dị iche iche n'ala Igbo. Ndị niile bụ ndị gbara ọkpụrụkpụ kulienu jeenu n'ebe niile a na-alụpụta ihe dị otu a wee kwalitebe na ọlụ aka ndị Igbo kwalitebenu nke bụ nke ndị Igbo. Ife uwe ya dụrụ n'ala Igbo zụta akpụkpọ ụkwụ emere n'ala Igbo zụta ọlụ ihe ọbụla alụ komkom maọbụ nke ọbụla alụ na Nnewi zụta ụgbọala a na-alụ na Nnewi ndị ọchịchị jee zụba ya ka anyị kwalitebenu nke anyị. Nkwa ihe niile ogene ma enweghị ịgwa gị eziokwu. Chukwu ndị Igbo ekele m. Chukwu kere igwe na ala ekele m. Chineke gọziri anyị. Ọ bụrụ na anyị ma onye Chineke ele anyị agaghị eji ya wee na-akpa nganga. Ndị ọzọ fụrụ ya ndị ọcha wee mezie sizie gị wee saa ụfọdụ isi ha wabatazie n'ime wee kọtabazie ihe anyị na-eme maka chi anyị si kee anyị ụfọdụ wee kwụsị. Ịchọ ịkpụ ihe dị egwu na gboo anyị na-akpụ ụzọ a na-akpụ ya n'ọka a na-ekwu ya kemgbe ọ ka ịghọta mana agaghị akọchara gị ụdị akụkọ a niile ọsọsọ ihe ọjọọ ka ị ga na-anụ ụfọdụ maka ndị ilo ndị Igbo maka ka esi si gị anana na obodo gị anana gị na ụmụnna gị eme na gị na ụmụada emekọna mana oge ị nwụrụ eburu ozu wee bujere ụmụnna. Ụmụnna ọ bụzi mmụrụ ebe a na-eyi so ozu so ihe dị oge dị n'okorobịa ịbara uru asa gị isi were okorobịa gị ijiri afee ndị ọzọ mana oge ruo n'ihe isi ike echeta na iwere obodo tibu n'ebe iri ya ụmụnna ewezie ka onye ụmụnna ji pụtasị na ịdịghịkwa na isiokwu anyị na amakwa onye bụ na ha agaghị esokwa iyo ya asị ọkwa ekwuru ekwu na ndị ụmụnna na ha bụ ndị ọjọọ efughị ihe ha na-eme na ọsọ weta nke weta nke ọzọ. Mana ị ga-ebu ụzọ kwadoro ndị a na-asada isi ndị a wetara omenala bịara abịa ụfọdụ ka a nọ na a na-atụ nnukwu ego ye isi ekpere ha yie ya nri doziara ya ọnọdụ na ọ bụrụ na ọ ga-abịa yi ya. Ụfọdụ akpụghị ewu gosie go nri emechazi ụmụ ihe a niile achọbazi ụmụ ndị obodo ndị a ga-ebutere nkwụ enu sọsọ ka a bịa gwuo ili ka unu bịazie eme anwansị asị na eli ya na achọza ka a ga-esi metuo ndị ụmụnna
ka ụmụnna wee kwere onumese nke unu na-eme onye ọbụla anaba ọ dị mma ihe unu na-eme ọ dị mma mmadụ ga-eji okorobịa a na-akwụ ya fesia ndị ọzọ oge abịaziba ka ọ bịara ndị obodo ya ụlọ akọtọ ya isi saa ya isi si ya anakwa n'obodo ya na ụmụnna ya emekọkwana na ụmụnna bụ nke mụ na bụrụ nke ọzọ i wee kwe wee kezie onwe gị na-agbụ onye mba na-amaghị ebe ihe na-agwazi gị ihe na-eme ịtacha afụ kpatazi ego ibujere ya ụmụnna gị na-ata afụ ụzọ adịghị n'obodo unu asị ka apụta ka aza ụzọ rụọ ọrụ ụzọ esi na mba na ụna adị eme ya na okpukperechi unu akwadoghị nke ahụ bịa zachaa afịa ma ọ bụ mmiri obodo dozibe bịa soro mee omenala isi mba na a ga-eje kpọta onye ụkọchukwu ka ọ bịa mee ya na ọ ya ga-abịa kpe ekpere abịazịa kpesị ekpere arụ ebidozie kalụ njọ n'obodo gị ifere kwesịrị ịra na-eme ụfọdụ n'ime otego ife a kwesịrị ụfọdụ n'ime unu kwesịrị ịma tọpụ onwe na abụ a ka anaghị wee dịba mma anyị sị ka na-alụtụ ihe aka ọ bụ ihe kere ndị ụfọdụ agbụ kekwa obodo anyị agbụ ịga n'iru fịa alụ anyị wapụzi ndị anyị gbacha mba na-atụ ezi anyị atụ na-ezi anyị ihe mana ndị a mba obodo ndị ọzọ ga-abịa were ihe dị uru na be anyị ha bụrụ ya na-aba ya megharịa ya maa ya afọ obodo ha ijiri ya gbazie isi mana ọkwa be anyị ka esi were ya ihe anyị na-ekwu ụbụ tọpụ na owu na-agbụ si n'ohu ejichi ndị obodo ndị ọzọ maọbụ omenala ndị ọzọ kewe unu agbụ tọpụ na owu unu na ya ka ihe deba mma ka anyị fụba onye agbata obi anyị n'anya dịka anyị si eme ka adị n'igwe zụba ụmụaka maka na omenala Igbo na-agba okenye fụ ebe nwata na-eme ajọ ihe eji si na okenye anaghị anọ n'ụlọ ịwa ma n'ọgbụrị nwata na-eme ajọ ihe alụ na-eme n'obodo okenye ya pụta wee kwuo mba ihe emela wee baa akwado ya mana ịbara nwata mbụ ugbu a ọ na-alụọ ọ bụrụ na ike adịghị onye achọzi igosi gị nke o ji bụrụ ọkpụrụ ya aje kpochie na ịbara nwa ya mgba n'ebe ọ na-eme ajọ ihe okenye fụzi ebe nwata na-eme ajọ ihe o wepụ anya alụkarịzie ụfọdụ amaghịzi na onye a bụ nwata na nke a bụ obere nwa afụzi ihe alụ apịtọba obere ụmụaka a ga-ekwu one ghara one mana ebe obodo were omenala ime ya ahapụta azọpụta njem azọpụ njem bụ elu ihu alụsị ihu ebe a na-ekpere chi eme ihe a ga-eme fọba ihe ozigbo ozigbo ebe ihe na-eme ile adị ebe ndị mmadụ na-atụ egwu Chineke agwa gị na imekwa ya na ị ga-ata afụfụ mana ebe a na-eje ada agwado ha na afụfụ ọdịzi na ọ bụ amụghara ya gị ọzọ ihe adịgoro gị na mma na-esigo na ụbịam na ihe isi ike pụọ amaghị na ị ka bidoro gbaba ohu ịgbatọ nke obere nke ị gbatara ijetụnye maka na a ga na-eroriri ịga ụtụ n'ebe ahụ ị na-eje ekpe kwa ụbọchị ka a na-atụ ụtụ ewere ka esi tụfu ụtụ ewere ka o si mee gị ịchọzie ka a bịara gị ebute akwụkwọ gị ọfọ obe asị gị mba na iji ụgwọ mana ihe ga-abara ụmụnna gị uru asị gị mezie ya otu a isi mba n'ọkwa ndị otu a ndị a na ajọ ihe ka na ajọ mmụọ ka ha na-efe ekwensu ka ha bụ mana ofu ihe a niile ị na-agbara ọsọ ị kacha eme ya n'ebe ahụ ị gara ịtụ ọtụ n'ụtụtụ ịtụ ọtụ n'ehihie ịtụ ọtụ n'abalị agwa gị nke a na-ewekwara ebe njem ka unu ga-eje unu ga-anọ izu ụka na-abụ ịhapụ ezinụlọ gị nọ ebe ahụ nwaanyị fụzie di ya kama ọ ga-akwanyere ugwu ọzi mba na onye ọbụla na-akpa ya nkewa wee dịzie wezi nchịkọnata ịfụnanya nrube isi adịghịzi irubere nwoke isi ọ bụrụ nsogbu nwata irubere asị gị mba na mbọchị ekpere ya na ọ na-emara na ọ bụrụ otu a ka esi kwuo ya na ozi ọma eziri ha ụbọchị a na o megidere mmadụ isi irubere nna ya isi na ụdị ihe ahụ na a ga-esokwa gị mee ụdị ihe ahụ isi abịaghị ene ha aka ka m eje ọrụ ụzọ isi ọ bụ ya je nọcha gị n'ọrụ ụzọ sị mba na ekpere ha megidere ya ọrụ ụzọ ị ga-eso gafee
mmiri a ga-eso wee hazisie ma ọ bụ ọrụ ahịa obodo ma ọ bụ ka a ga-esi kpalụ ka obodo dị mma isi mba na ọ bụ ajọ ihe. Mana ofu nzukọ a ka ị ga-eje mee n'ebe ahụ ị na-eje. Ihe anyị na-asị bụ tọpụ onwe gị n'agbụ, tọpụ onwe gị n'agbụ eji chi na-amaghị wee kee gị, tọpụ ya n'agbụ. Gị nwa na-asị nwa gị na-achọ ịkpọghachite gị azụ, gị na-achite azụ ka ị wee were onwe gị bata n'omenala, esizie na ọ na-enupụrụ gị isi. Ọkwa gị bụ ụzọ rupụrụ nna nke gị isi, o nna gị ochie, nna nna gị ha. Ide ichetazi ha. Mmadụ chọọ ịkwa nna ya sị na ọ bụ alụ, anyị agwago unu nke a n'izu ụka gara aga ole na ole. Mana ụfọdụ ga-ejela ana tụọ ego mechaa ọba ahịa, o jee Israel jesusuo ahụ aja ọnụ. Ndị a na-akpara ego na-abụ ọgaranya maka isi asara mmadụ. Mana ewere ndị mere ihe dị ile, ihe dị obodo dị ile, were ihe dị ile dị iche iche ọ ga-aba hazie, ndị eze hazisie, ndị mba na ọzọ na-abịa asịkwa m nke eji anapụ ndị mmadụ ego, maka na ụfọdụ were ebe ha were asị gị na ọ na-alụ ọrụ ejiri afọ omenala na-anapụ ndị mmadụ. Ndị akwa ndị alụ ọbọkwa ụdị a, ndị a ga-abịa tie ihe na mmiri a na-eme opi ma ọ bụ mee ihe ofu awansị nwanne, asị gị na ihe adị otu a na-eme. Ọ bụrụkwa ụdị ahụ ka anyị na-ekwu. Anyị na-ekwukwa ewekwara ndị ji afọ omenala eme alụ dị iche iche. Maka na ndị kwesịrị ịda na-eme ya dị emezi ya. Ka ndị ụfọdụ si obodo ha si je mụtazi ajọ ihe wee batazi ime obodo ha wee jizire afọ omenala wee ya tọọ n'ebezi awansị dị iche iche napụbazi ndị mmadụ ego. Ọ bụrụ ndị ahụ ekwa ndị alụ sabokwa ya gị. Mana ewere ndị na-emezi ewe omenala ka dị. Ya anyị na-ekwu bụ na ndị ochie, ndị ichie, ndị ma ihe, ndị eze ọdịnala kwesịrị ịhazi omenala a wee mara nke dị mma na nke na-adịghị mma. Ụfọdụ n'ime ha dị eme ya mere na alụ osizi, mere na ụfọdụ ji ezitazi ajọ ihe wee bata n'obodo ha mee na-emetọzi ihe obodo ya ji dị ile. Ụfọdụ eze amadị na-ewe ihe obodo ya ji dị ile. Ọ ga-abụ ihe mee ebe ahụ ọgbaba ebe ahụ dịka onye ọdịnala ya si ya eze mmụọ ihe emebe. Ụfọdụ amaghị mana ime nchọpụta ọ dị n'obodo gị. Ewe ndị obodo gị ihe ha ji dị ile gboo gboo, ime nchọpụta ị ga-afụ ya. Ihe anyị na-ekwu bụ tata ụzọ a ga-eji tọpụ ụwa anyị na-agbụ ihe a bịara abịa, ka ọ ga-abụ ihe ọbụla bụ ihe ọma dị n'ala anyị ka anyị kwalitebe ya. Kwube okwu ọma gbasara ala Igbo, kwube okwu ọma gbasara nke anyị na-akwa n'ala anyị dị iche iche, n'Enugu, Aba, ya bụ Abịa, Imo, Anambra, Ebonyi na ụmụnne obodo anyị dị nso niile dị n'akụkụ anyị. Ewe ihe dị iche iche anyị na-alụgasị ịba anyị n'ime obodo ka anyị ji kwalite ndị na-eme ya, ka o wee pụtaba ihe ka ndị ọzọ si na mba ọzọ wee na-abịazi azụ ya. Ka nchetakwa ọrụ n'ọzọ, ị mara na ana Yoruba na ndị omenala ewepụta ofu obodo ebe ahụ ewepụtago wee sị na a ga-ewezi oge ha ga na-eme ezumike, ya bụ oge oriri ha. Onye ọbụla nọ na ala ha eme ya ka ndị nke bịara abịa si eme ya, enweghị ga-eje ọrụ. Anyị na-eme omenala ha. Ọ bụkwa na ị chọrọ iso ị nọ na be gị kwanyere ha ugwu, ewepụta ụbọchị anyị ji akwanyere omenala ha ugwu. Ndị eze ọdịnala anyị, kedu ihe gbara ọkpụrụkpụ a ga-asị na onu na-eme n'iji kwalite omenala? Unu bịa gwa anyị na-agwa na anyị ka mara mbọ m na-agba iji fụ na omenala anyị dị mma. Ọ ka m na-ekwu na ana m ekele ndị niile bụ ụmụ Igbo jegoro obodo ndị ọzọ. Ha fugo ka ndị ọzọ jijisie obodo ha ike. Ije n'Italy, ije na obodo dị iche iche, Germany, ije na Japan, China, ije na India, ije America. Ọ nke ha bụ nke mbụ. Ị ga-amụ asụsụ ha, nke a bụ nke mbụ. Ị na-afụ ka ha si ome omenala na be ha. Ọ gbasaghị ebe isi. Ụfọdụ ka ọ ga-abụ ikwusie ka asị gị jebe n'ebe ọzọ ị gara ije na ọ gbasara na nke ha bụ nke ha. Anyị ga-ewe mmụọ dị otu a wee tọpụ onwe anyị na-agbụ nke ndị mba ọzọ na ụfọdụ ndị asara isi kere ndị mmadụ, ka anyị weta ezigbo chi, febe chi kere ndị Igbo, chebe echiche ka ụmụ Igbo were ịfụnanya n'ebe mmadụ ibe ya nọ. Ị ga-abụ ịpụta n'ụtụtụ ndị kwere na aka aja aja na-ebute ọnụ mmanụ.
ya bụ nwoke na-aje ọpụta na be ya na ndị ezinụlọ ha kpechie ekpere ọpụ jebe ọlụ ọ bụghị nke ị ga-apụta ama m na ụfọdụ na-ekpesikwa ekpere mana iluo n'ahịa kama ị ga-emepe ọba ahịa gị gbasibe mbọ ike ihe ọha Chineke a nọrọ n'ọba ahịa kpechie ekpere ike na-akpọkwu Chukwu kere gị ị gaghị eme ya ị ga-eche ka ụfọ ya bịa ka akwụ komkomkom emecha ọba ahịa olu echi si na m na ahịa adịghị na ego adị abịazi ebuziere gị amụma wee gwazie gị na ọ bụ ofu onye nọ n'ime obodo gị ji gị ikwezie oge a ka ị ga-ekwe maka na onye amụma ma ọ makwa ọ sị gị hapụ ihe anyị na-eme gị rụsibe ọrụ gị ike ị gaghị ekwe ahụ ya ka e mere oge ụfọdụ ada atakwa ndị a sị gị rụsibe ọrụ gị ụfọdụ agaghị ekwe a ga-asị mba na onye amụma amaghị ihe ọ na-ekwu mana oge ọ sị gị na nna gị ochie nwaanyị ahụ iyere ego n'ime obodo ma ọ bụ na obodo ahụ ị nara mere gị ekwe ikwe ọsịsọ ndị a sara isi ikwe maka na asa anaghị eche wezi ihe ọjọọ ihe ọma ịfụrụ maka obodo sọsọ ihe ọjọọ ka a na-agwa gị maka obodo gị ikwe mana agwa gị jebe obodo gị n'ihe ga-adịrị gị mma gị je masakwa aka rụsibe ọrụ gị ike jiri eziokwu ọrụ ọbụla ị na-alụ ya dị mma jiri eziokwu na-alụ ọrụ gị ka a na-ekwu ewe ndị ọrụ aka ji eziokwu ọrụ ada akọ ha je jụọ nke bụ eziokwu ego ada akọkwana ha wee mkpa maka na ha ji eziokwu ndị ha lụrụ ọrụ na-agbatara ha ọsọ ha na-adị ka ezinụlọ onye ọrụ aka bụ ezigbo onye ọrụ aka na onye ahịa ya na-adị ka ndị ezinụlọ na-agba ezigbote enyi ọ chọọ ime ihe ndị a o were nsogbu ndị agbatara ya ọsọ maka na o ji eziokwu ọlụ ya dị ka o kwesịrị ihe ada aka onye ji eziokwu alụ ọlụ nka mana o nwee ike oge anyị na-ebido ọ dịghị ka onye nke ọzọ na-akapụ ndị ihe ma na-atụ achị ọtụcha achị ọ ga-atụcha achị o jekwa n'ụlọ ekpere jebe akwa onye ka ị na-awọrị onwe gị ọ dị ma ugbu a ga-atinyebezi ya ọnụ ihe anyị na-ekwu bụ tọpụ onwe gị na-agbụ mmụọ si esi bata be gị si n'ohu pụọ ọ bụ ya bụ isiokwu anyị nke ụbọchị taa si n'ohu omenala bịara abịa pụọ were onwe gị chebe echiche dịka nwafọ Igbo Nwachukwu ezigbota Chukwu okike Nwachukwu na-achịtebe nwa gị si na ya na-eme omenala ọ bụ gị wa ka o kwesịrị ịda na-abara mba na-ewe iwe maka na ichefuru nna ya ochie kọrọ ya maka nna ochie ịda akọrọ ha maka nne gị maka na egbubie na agbụrụ gị si gị mba gị echetazikwana ha mana ị na-echeta nna ndị nke obodo ndị ọzọ eji mara ha amara na-akọ akụkọ ihe ha mere ị gaghị akọwa akụkọ ihe ọma ndị bụ nke gị mere ndị nna gị ha mere ndị nna gị ochie ha mere ọ dịkwa egwu ọ bụ omenala ka ị na-ege Kpakpando kpọmkwem ka ị na-ege abụ m Chizzy na mbịachita azụ ozugbo mụ na gị na-ati ezi ọnụ cheta na akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ okwu a bụ 099771100 maọbụ 09032111109 bụ akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ mbịachita azụ mgbapụ ekwentị anyị wee na-aga ọ dị ma nke abụọ igede ogologo eji ndị ụlọ apụgo na nkanụ ebe anyị na nka na-ekele na mụnụ ọ dị ma ugbu a ga-ewebezi okwu unu ugbu a anyị chọọ itinye ọnụ n'okwu ihe anyị na-ekwu bụ ịtọpụ ụwa anyị na-agbụ mbịara ka anyị ghara ihe ndị mbịara were na ikike ọkwa ala anyị ka anyị nọ ka anyị mee ihe na n'ala anyị ndị obodo ndị ọzọ nọ n'ala ha wee na-eme nke ha wee na-akwalite ya n'ụzọ pụrụ iche anyị ga-ewebezi okwu unu ugbu a maka ndị na-anaghị ataki anyị na-eti ọ bụ 090797110 maọbụ 09002 gị na-ebi ishakpọ Amaechi ede nwanne ndị ka unu mere ọchụ gbuzuru gaa n'iru mana ọ dịkwa mma ka akpata njọ nwata akpata mma ya
ndị ha tara anyị isi ọtụtụ ihe ha mere anyị na-apụghị imere onwe anyị. Ihe dịka ya bụ ndị be anyị na-egbugbo onye mụta ijimasị na nwaanyị eme arụ apịgbuo ndị a ga-apịgbu. Ọzọ ha mere anyị bụ na ohere anyị nwere eji na-anụ olu gị, ụwa niile na-anụ olu gị, anyị apụghị imere onwe anyị. Ọtụtụ ihe ndị ọzọ isi na mba gaa na mba, ma igwe eji aga njem ma ụgbọala, ihe a bụcha ihe ha wetara anyị. Onye m na-achọ ịnyọ gị bụ akacha njọ nwatakịrị kata mgbe ya aja na okpukperechi ndị njọ dị n'ebe niile, aja n'obodo ndị arụ na aja n'ụka ndị omekome nọ ya. So ka anyị na-aghọta isi ukwu dị na-ejiwe isi, ọ ga na-enyekwara anyị aka. Daalụ. Akabụ na omenala anyị adịghị mma. Ọtụtụ omenala ndị anyị na-eme bara uru karịrị akarị. Ọ bụ eziokwu na ụfọdụ n'ime anyị soro ndị tara anyị isi chefuo nke dị mkpa. So ị na-echetakwa ndị ọma ihe ha mere, ọ ga na-enyekwa aka. Daalụ. Ọ dị mma, Amechi, nke bụ eziokwu bụ na ọ bụghị eziokwu na anyị agaghị emeli ihe ndị a niile. Ihe anyị na-ekwu bụ na anyị hapụrụ ka anyị si eme ndị a niile. Igwe anyị ji ekwu okwu ka anyị si ekwu ugbu a, ọ dịbụghị otu a na be ha. Ka anyị si emebu nchọpụta bịara anyị bụziri ugbu a ịfụna ka isi eche ugbu a na anyị enwezi ihe anyị ga-emeli. Mana icheta gwara m na anyị na-akpụ ụzụ na gboo na ka esi kee ụwa na mbụ ewe onye ọbụla gba ọtọ bịa. Ndị ọcha ebidoro otu a ihe niile si dị na be ha ugbu a dị otu a. Ije jụọ maka ha, gụọ maka ha, ma ọ bụ jụọ ese maka ha, ịfụ na ụmụ ihe a niile ha na-eme ugbu a ọ bụghị ka o si dị. Ewe oge ọ ga-abịa ịchọ izije ozi, ọkwa na-akụ ụdọ, eke ụdọ, a na-eke ụdọ, esi ebe a sị gị na ị na-akụ waya. Ewe oge a na-ede akwụkwọ, ide ya ejebuje n'ofu ụlọ ebe na-ezipụ ozi ije na-agba anịba ya ọ dị ya. Ụfọdụ obodo wukwara nke ha oge ha na-abịa. Ihe anyị na-ekwu bụ anyị na-akpụ ụzụ na gboo, anyị na-adụ akwa na gboo. Ụmụ nwaanyị anyị mere nchọpụta, ụmụ nwoke mee nchọpụta, ewu ihe a na-akpọ owu na-ada osisi owu. Anyị mere nchọpụta ya fụ na a na-afịa ya, ejiri ya na-adụ ọja eji eke ụmụaka, na-adụ ma wee ihe a na-abịa. Mana abịa kwụsị ime ihe a niile maka na ndị ọcha bịara weta nke ha. Ọ mana anyị n'ụwa emebe nke ha, ka ndị ga na-azụ nke ha. Adị na-ekwu na ya agaghị emeli ya. Ngwa jezienụ na ebe niile n'obodo dị iche iche ebe a na-eme ọfụma, ị ga-afụrụ nwa afọ Igbo were agbụrụ Igbo. Ihe m na-agwa gị ebe na ka ụwa si bido, ndị nna nna ha na-eme chọpụta ụdị nri anyị ga na-eri, chọpụta ka a ga-esi mee ọkụ, kpaa ọkụ. Oge mbụ bụ ije n'obodo dị iche iche a na-eje ekete ichekwa ọkụ, mana a na-si na okwute kwụpụta ya. Tupu otu ahụ ka ndị nke ha ọzọ na-emekwa nke ha, tupu ha mere njem wee bịazie fụ ka anyị si eme. Esizie n'ụzọ okpukperechi, anya ka anyị gbadoro okwu n'ụzọ okpukperechi, wee sizie onye ọbụla umengwụ wee dizie. Ọ bụzi na ọ bụrụ nke ha, asị gị na ka isi eme nke a, ịfụnanụ nke onye ọbụla chọrọ ikwu maka ikwuta omenala. Ihe ọ bụ ọ ga-agwa gị bụ na ndị a na-egbu ejima. Onye ka eji asị na ụfọdụ adịghị anụda akụkọ ọma gbasara n'ọsọsọ ihe ọjọọ. Ịfụnanụ ụdị akụkọ eji saa ụfọdụ isi bụsọ ihe ọjọọ gbasara Igbo. Ikwuo na nke ndị ọma ndị ọzọ na-eme, mana agwara m gị igwe Amechi, gwa ha na ihe ọma ịnụgoro maka ndị Igbo. Sọsọ ofu ihe ọjọọ ahụ i kwuru eji ekwukwa ejima. Anyị nọgoro ebe a sị na-ewe ndị alụ na ihe alụ na-agba afọ, ọ bụrụ omenala. Ụfọdụ megide ihe soro ya bụrụ ọ dịka omenala. Ndị Igbo m ihe na gboo wee kwuo ụdị okwu ha, ewe ihe gba alụ, anyị na-ajụ ọbara. Ụfọdụ nọgide asị gị na-eji mmadụ eyi ozu, ikwuo ya sị ya kwuto ka ebe e mere nke a. Ịgba alụ bụ alụ ka o si dị. Ewere ndị ọjọọ na gboo, mana ndị be anyị were ka esi achọpụta ndị ọjọọ a, were usoro a ga-eji mee ha achụpụ. Ị mana a na-achụpụ ndị ọjọọ n'obodo. Onye gburu ọchụ maọbụ tie nna ya ihe maọbụ tie nne ya ihe, a na-ewucha ya. Ya na ndị obodo a na-emekọ. Ewekọ oge ọ ga-elu achụzi ya kpamkpam, osi n'obodo ahụ pụọ. Ọ bụrụ na o mere akpọje ya n'isi mmụọ azaba, ma ya na mmụọ eme ihe dị iche iche ka a na-eme.
ka m doo gị anya ọfụma ọzọ, ọ bụghị eziokwu ọ maka na anyị kwụsịrị ime nchọpụta na ịlụ nke anyị, ịkwa nke anyị ka anyị kwụsịrị na-esozi usoro ndị ọcha. Ọ na-eji abụ ihe ọ bụla imere ma ndị ọcha tibe ya aka maka ka esi saa isi, ọ bụ na ya ekwe na ya asị gị na ozubeghị ezu, maka na ike niile ndị ọcha ndị China jụrụ nke na mkpuo na imebe ha jiri maka nke ha wee mebe nke ha. Ndị India mere ya, Germany na-eme, obodo dị iche iche na-eme nke ha. Anyị bịa si na anyị ekwetago bee mebe nchọpụta anyị, ndị akpụrụ ụzụ na ka anyị ji kpụọ ụzụ. Ugbu a ọ bụrụ ka anyị si akwa ya na gboo, anyị aka hazigo ya ọ dị mma, mebe nchọpụta ka a ga-esibe ya ọ dị mma. Ana m ekwu nkwụsie ike jee fụ ihe ndị be anyị na-alụ na Nnewi, a na-alụ ya na Aba, a na-alụ n'Enugu, a na-ije Ogbete, ije ewe ụfọdụ obodo ga-echefu ụgbọala ha ije ihe dịka Timba, ụfọdụ ma ọ bụ Ko-Camp n'Enugu, efu udo na Timba ba efu udo osisi a ga-agosi gị efucha. Hey, ihe ndị ba na-akwa na nka karịrị akarị, anyị gụba ya chi ga-eji chi ga-abụ. Nwanne m, ọ bụghị eziokwu na anyị anaghị echeta ihe ha mere. Ha bịara elesi anyị afịa anyị wee zụrụ hapụ nke anyị. Ọ bụ ihe ka ị ga-agwa m. Ọ bụrụ na anyị ewee ndị ga-eme ya na anyị wee ụbụrụ ime ya, anyị wee ụbụrụ mara mma nke ukwuu, ndị kajara akaja, nwekwa na oyiye kajara akaja n'ala anyị, na ihe Chineke anyị ga-eji gwute n'ala maka bụ nchọpụta ya. Ị mana ndị be anyị mere nchọpụta na gboo, ije nnu a na-eweta na Abakaliki ka ndị be anyị si azọ nnu eji esi nri. Ndị be abịakwa mee nchọpụta sị na nke a kacha mma, mana abịa sobe ya afịa nke ha ga ha na-ele. Ị mana nnu na anyị were esi aja ma yochasịa ya na ka m were ndị na-akpọ. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Chizzy, mgbede ọma. Ọ ga-adịrị gị ma nwanne. Onowu na-ekwu, Onowu Tochukwu. Hey, Onowu ndị ụka. Njakịrị pọtawa. Onowu oge ka ndị ọzọ, achọrọ m ka ndị ọzọ tinye ọnụ n'okwu a. Chizzy, anyị ma na igwe oke nchịta dị isi anya ọkụ, mana o nwere nchọrọ ikiri Chizzy anyị. Gaa n'iru. Ị na-anya m na-ekwu? Ana m anụ. Biko, ị mara ọya ka mma. Mgbochi na-akpọ nnọọ onye ụkọchukwu ka ọ bịa ebe ị na-arụ ọrụ ka unu kerịta. Anyị mana sọsọ unu nwa bụ ndị isi na a na-asa anyị nwa isi. Ndị anyị na-asa anyị isi akọwatala gị nwa ihe na-amalọ. Ọ dị mma. Nwa ihe unu na-amalọ. Ịma akụ nwere ebe iko. Iko. A sị na ike ga-adị eje bonye ụbịama, ọ bụghị e kwuru. Achọrọ m ịma kedu ịkpata na ike na-adị eje bonye ụbịam. Onowu daalụ. Onowu wee wekwa na anaghị asa asa, mana dịka esikwu anyị ga-emekwa dịka esikwu. Anyị kpọta ha kwebịa asị ya abịa. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Gaa n'iru. Gaa n'iru nwanne. Ha mere anyị alụ aka dị mba na-aga. Daalụ. Ise. Dịkwara gị ise. Mana ihe na-agbagwoju anya bụ na ọtụtụ ndị ọdịnala anyị a ebe mmadụ ga-eji agwa ya ihe dị mma n'ihe ọdịnala. Ọtụtụ ndị ka m na-akpọ okwu, mana ike ebe ahụ egwu na-akwụgharị ahụ ego n'ime akwụkwọ ha ga-amakwa iji okwu ego wetapụta ha. Ha ga-ebuzọpụ ọga ahụ ego ihe anwa ndị ụka na-eme taa. Mgbe na-achụ onwe ndị na-anụ ọnụ adịdepụta ha gbado n'otu aka ihe dị ọdụmọnya ka ị ga-eme ka wee dịrị gị na mma. Daalụ. Nwanne m nwoke, ajụjụ gị dị mma nke ukwuu. Nke bụ eziokwu bụ Chineke
gosi ndị mmadụ aka wee ndị n'eziokwu ewere ihe ekwesịrị isi gị mee enye gị ndụmọdụ dịka ndị gboo si eme ya mere na ndị dibịa gboo ji were akụ dị iche iche emechaa asị gị ọ dịrị gị mma ihe a mere dịrị gị mma gị cheta ha ewere ụmụ ihe a ga-ewetagasị a ga-eji mee ya na-agaghị afịa alụ asị gị na-ekwe ịfụ ya eme ya aka were ụfọdụ bụ ka ị ga-esi makwanụ ndị a ekwugo m ya ụfọdụ ụdị awansị a na-eme na ije nọ ebe a ka ị ga-eji ma ụfọdụ n'ime ha agụbara gị depụtara gị ego a wee sizie gị emechazi ihe niile depụtachara gị ihe niile wee sizi gị na ego ọrụ ha abụọ ịgba ọsọ maka na tupu ndị ụfọdụ na-abụ asapụ m ha ọnụ sọsọ ijere puku nde bụ ihe a ga na-akpọrọ gị afọ na ọ bụ ego ọrụ ha ịnụ ma ha ụdị ebe a biko chọba ebe ọzọ maka na ụfọdụ ji omenala dị iche iche ejetara ezeta asapụ ndị mmadụ isi anyị na-ekwu ya ewe ndị ọjọọ ji afọ omenala emetọsị nke a bụ eziokwu nwanne mana ewere ndị ị ga-aga ha akọwara gị ihe ọ bụrụ na-ewe ihe dị otu a ụfọdụ were sọsọ mana ụfọdụ wee ike ịgwa gị sọsọ na-ewe na gị na nne gị na-eso okwu gị jee meda nne gị obi ụfọdụ ofu ụbọchị anyị ga-ekwu ya kọwasịa ụmụ ihe a anyị ga-abụ akọwara gị maka nke a maka ụfọdụ ndị ihe na-esiri ike na-amaghị ihe ha mere ụfọdụ ụgbọ ọnụ ma ha mere nne ha bịagharịrị wee nwụọ ma ọ bụ na ha bịagharịrị wee nwụọ ihe a wee jidezie ha ugbu a mana ije n'ezigbo dibịa ọ ga-akọwara gị ihe niile nke a bụ ihe a ga-asị gị ọ ga-asị gị je mee daalụ ka ndị ọzọ wee tie ọnụ ọ dị mma ihe na-eme biko gwa m afọ gị na-ebe isi akpọ na ụbụrụ gị na iweghịzi ụbụrụ na enweghị ihe ikere ị ga-emenwu na-abụrụ nke ndị ọcha ịfụrụ na nsogbu ụdị onye kwụsasị gị na ndị ọcha mere nke ọzọ mee nke ọzọ agaghị aghọta na ewe ka anyị si aga site na ka esi kee ụwa anọgide gbara ọtọ anọgide fụna ọha akwụkwọ na ịkpata igwe jiri kechie onwe gị anọgide fụzia na-ewe ka esi adụ uwe owu jiri na-awa ọgọdọ na-awa uwe anọgide fụzia na-ewe ka esi ejigide osisi wee megide ụlọ ma ọ bụ megide nke ọzọ akpụbazie aja ụlọ mebezie nke emeji kpụbazie ụzụ anyị kpụcha akpụọ ma ayụ gba ego oge emegezara agba wee iji ịchọ ịzụta ihe ọ bụrụ na ya ji ka ị were onye nke ọzọ wee ede ọ bụrụ na ede na-agwụ gị ihe onye ahụ ji were ede anọgidezi akpụ ayụ a na-akpọ ya ka ụzụ ọ bụrụ ihe dị ka ego anyị na-akpụ mma kpụgodo ihe a niile afụ ka anyị si aga n'ike nke anyị akwụsịzie ihe a niile ewezi ebe a na-akpụ ụzụ a na-ama ụkwa ụfọdụ ga-amacha obodo a na-akpụzi ụzụ na-akpụ ugobe anyị na Nkanụ a na-akpụba ụzụ anyị ebe a na-akpọ ama ụzụ na-akpọ ugo ijezi ebe ahụ ugbo onye ọbụla agbafichiela maka na asị gị na nke a bụ nke mgbe ochie akwụsịzie ihe a niile ụfọdụ chezie na enwezi ha nwere ike ime ije n'Ọka ije n'obodo dị iche iche ịfụ ihe gbara uru jee jụọ ndị ochie na-ewe ndị ama dịka ọkpụ ụzụ asị gị onye nke a bụ dike dị mgba dị nke a dibịa dị ihe a niile bụ ndị na-eme ya gboo mana ugbu a ndị ụfọdụ na-agbanwesi n'ụdị afọ azụ biko gwa m afọ gị na ebe isi akpọ ndị ka ị mere biko gwa ya afọ gị na ebe isi akpọ gaa n'iru eziokwu ike niile na-ekwu eziokwu mgbe gboo anaghị ekwu okwu anị anaghị ejikwa anị anaghị eje ikpe kọt. Daalụ ịkanọkwa ya kwa anyị na-ekwu gbara biko enwe ike kpọghachi anyị ka anyị mara ihe anyị chọrọ ikwu biko gwa ya afa gị na ebe isi akpọ gwa ya afa gị na ebe isi akpọ gaa n'iru na okwu ị na-ekwuta asamokwu ahụ dịka ọ tọrọ m ụtọ. Daalụ na-abịa n'omenala Igbo omenala ndị ọcha wetara anyị Igbo anyamaozi ebe anyị na-aga maka adị na be anyị bụ ụmụ omenala na-akpọ ajị data ajị ahụ bụ
mmemme a na-eji echete ndị nna nna anyị ochie ha nwụrụ anwụ mana tupu ịna ahụ onye gara aga mgbe aha na-eme omenala ahụ aja na ebe a na-akpọ ebe a na-enwe mgbakọ ebe ahụ n'otu ifo a gara na ebe ahụ ọpụta mpakara ịsa na obodo ime ha ana ebe ahụ wepụta afa ndị ochie ma ndị mere nke ọma ana ebe akwụkwọ ya ruo a ga na ebe ahụ kee ahụ oyibo ma ji a ga-eji ekesa nri onye ọbụla na-eji ya n'izu n'izu mana ihe niile ahụ ọzọ mezie ma ndị a na-abụ aja na n'ọnwa erire ucheche mmiri ahụ ada ata mana kịta ihe na aha nwụcha a ga-asị na teknọlọji mezie anyị kịta anyị chefuzie ndị ochie ama ihe nne m uche adịbụ na-akọrọ m banyere maka omenala onwe ozi niile ọzọ nke na ma ebe a na-akpọ okpuru ahụ na-abụ ọbịa n'ebe a napụtara mbara ọdị n'etiti ebe ahụ abụghị okpuru ahụ ọda ata mgbe mmiri ga-akọcha n'ọkọchị ịga n'okpuru ahụ maka a na-abụ abịa je ichesi okpuru ahụ kụchazie ya kelee nna anyị ahụ emebiri ihe okpuru ahụ ji eme mana kịta adị emebiri ya iru ebe a kịta isi ka a na-akpazi ebe ahụ ya mere daalụ udo dịrị gị mana eme ọma ha na-eso ya asị gị teknọlọji kedu ndị bidoro sayensị na teknọlọji ya bụ ime ihe nchọpụta ihe omimi ị mana ndị be anyị ka esi mee iji gwa gị na akụ na uche anyị karịrị akarị ndị ochie owe ya anyị were ite aja akpụcha ite ụdị mmiri kwụnyere n'ebe ahụ ọ na-eju oyi ịṅụọ ya ndị nna nna anyị na-aṅụ ya efu ka o si juo oge anyị nwụrụ igburu ụmụ kwụnye n'ebe ahụ ọ na-adị na-aṅụ ya megide akpụgbazie ite igwe ọ maka ndị si na enweghị ihe anyị na-eme ndị mgbe ochie ọ bụrụ na ụfọdụ obodo na-edepụta ụmụ ihe a niile ndị okenye oluona na ogo m ga na-akọrọ ndị ihe a mana ihe ọ na-eji ewutekarị m wutesie m ike bụ ọlụ e nyere ndị eze ụfọdụ n'ime ha da-alụ ya maka na ọ ụdị ọlụ a ịkọrọ ndị mmadụ nekwe na gboo nekwe ka esi mgbe akpụrụ ite emegide kpụọ ite igwe ebido n'aja kpụgbe jiri aja kpụọ igwe jiri aja kpụọ ite akpụsịzie nke ahụ ndị ụzụ wee kpụgbazie ite igwe ụfọdụ ka na-akpụkwa ya na-eji esi nri mmemme ugbu a ọ na-egbuji ụdị akpụcha ya na-eshi ya isi ọkụ a na-akpọ ụlọ jiri okwute ma ọ bụ ụlọ kpụọ ya mana emegide mebezie igwe kpụọ ite ọ maka onye si na enweghị ihe anyị na-eme na ya agaghị eme ọ ka usoro ihe a niile ji bido ijekwa na obodo ndị ọcha otu nke ha si bido ebido efebe efe nọgide nnọọ rụọ ụgbọala esite n'isi ịnyịnya ma ọ bụ ejiri ụkwụ jee njem ejegide njem gbaa anụ nke ọzọ ofu anụmanụ anọkịta ebute ejiri ya na-ejezi ije ka esi eme ya anọgidezie kebe nke a na-eke ike ya abọ oburu abọ buru ibu gị wee na-aga otu ọkwa ka anyị si eje kama na anyị bịa akwụsịzịa ndị ọcha ndị China negide nke ha si mba na a ga na-achịkwa azụ jezie hazie nke ha oge ndị China bidoro ụfọdụ na-asị na ihe ọbụla si na China adịghị mma mana juzie ma ugbo obodo niile iweziri ihe China otu a ka ọ dị na India ụfọdụ ọchọ ewe ka ahụ si mebe ha ejebe India ịgwọ onwe ha ka e were nwakwuorela ole ka m aga maka na a na-agwa ụfọdụ ihe ọ dị ha ka gwa m afa gị na-ebe ishi akpọ osi ya na ntị nke akpọ osi ya na ntị nke ọzọ kpọ biko afa gị na-ebe ishi akpọ ọ dị mma ka m nwekwara ihe nke a biko afa gị na-ebe ishi akpọ nwanne mmadụ ndị ka ị marụ Wabeeze gaa n'iru ndị ebe ishi akpọ Wabeeze gaa n'iru
nkata gị na mgbede a dị mma. Ana m ala ka iso na ọnọkọ gị maka na ọ na-asọ. Daalụ. Nke bụ eziokwu bụ na ekele ọrụ eke. Ebe n'ụlọ akwụkwọ ndị ite nwere nke a na-akpọ Ngirishi language. Iya. A na-akpọ Igbo language. Eje n'obodo oyibo. Onye ọcha bụ na ịfụrụ mụ na onye ojii. Di ya na-adị na-akpọ ya taa isi a na-alụ ome. Adụmụ onye ojii ọbụla ịfụrụ n'obodo oyibo nsị gị na ọgba onye ọcha. Emmanuel Black America. So onye njekwuru ya na-ekele ebe eke. Iya. Site n'ala Igbo enwere nkwọ ode afọ eke. Ada nwee n'ọnụ ndị isi Monday, Tuesday, Wednesday, Thursday. Ihe a niile bụ ofu ihe. Mmadụ alapụ na asụsụ nke edewebe onye ọzọ. Ịghọtago? Aghọta ha na-enye anyị nsogbu. Ihe a niile bụ ofu ihe. Anyị hapụ Igbo jesuo obodo oyibo. Ịma mbụ onye ọcha. Nke a bụ eziokwu. Ndị ọcha na-eme nke ha kpọọ ya chọọchị. Anyị nwe na-eme nke ha kpọọ ya omenala. Ịghọtago? Ọkpọdụ ga-eziokwu, enwekwere onyinye a na-enye n'ụlọ ka ọkwa ụka ama njikwa otu o si wee ju. Nke a bụ eziokwu. Ndị ga na-afụ n'aka ụka bụzikwa ndị mmadụ bụ ihe ya n'aka ụka. Ọkwa onyinye mere onye ọbụla baka nchịcha were ya asị biznes. Ịghọtago? Chizzy. Nwanne. Nọchi ọnọkọ okwu ka ndị ọzọ nwee ike iti ọzọ kama na onye o doro anya ya ghọta nke bụ eziokwu ele n'afa nna gị onye ịmapụ onye ọcha onye Igbo ka ị ya abụ. Daalụ. Ọchọgoro gị tụgharịcha ihe niile ị tụgharịrị onye Igbo ka ị ya abụ. Daalụ nwanne, daalụ. Chike ụjọ atụna gị. Daalụ. Daalụ Wabeze, daalụ. Daalụ. Kene dịrị gị. Ụjọ ada atụ anya n'agbanyeghị ndị niile na-amaja anaghị ekpuchi ha niile na-asị anya etozina nna anyị echetazina na nna anyị agbụrụ anyị ekuzina Chineke kere anyị. Gịnị mere anyị ji ekwu maka alụsị maka na-asa anyị isi mana ha ka wekwara ọ bụrụ na o kwere ha ịsapụ ọbara ọbara Igbo imiri gịnị n'ime ya ka wekwa ọbara Igbo na ọ bụrụ na ha bụ ọbara Igbo n'eziokwu maka na onye ọbụla ga-ajụ obodo nna ya ọsọsọ ajọ nwa na-eji aka ekpe atụ aka na be nna ya so ajọ nwa na-abụghị ezigbo nwa pụtasị na egoro n'akwa be nna gị eme na ihere na-emezi ndị mmadụ ịkpọzi obodo ha ịkpọzi itozi obodo ha ịkpọzi ụmụnna ha ihere na egwu maka ikwuo ya ka a wee sị na ịbụ onye ọjọọ nwa gị sị gị na ya adịghị eso gị ejezi ụka isi na ọ bụ onye ọjọọ na ịma mmụọ nke ọ na-efezi mana gị wee ma mmụọ ị na-efe ihe ebe ahụ ị na-aga na-eje atụ ụtụ ahụ ma asịzie gị tụọ ụtụ ụmụnna ma ọ bụ ụtụ obodo isi na okpukperechi gị megidere mmepe obodo gị mana ịpụta isi na iwere nke anyị na-eme asị gị ka a tụọ ụtụ ka a lụọ akwa mmiri ndị asị na-enwe nke anyị na-eme ịma na gboo gboo na ọ na-abịa anyị maka ịsa alụ akwa jiri ukwu nkwụ na osisi ọjị na ihe ndị ọzọ sisiri ike alụ ogwe alụ akwa mmiri gboo o wee ike ịga n'ọhọfịa ịga n'obodo dị iche iche ị ga-afụ nke alụ na gboo ịga na-akpụ ugo be anyị na Nkanụ n'obodo dị iche iche ị ga-afụ nke ndị ochie lụrụ gboo tupu ndị ọcha abịa akwa mmiri ị na-asị na na ewere nke ekwu ihe kachasị njọ n'ụwa bụ oge mmadụ megidere ihe a o wezi okwukwe n'ime onwe ya na n'ime Chineke ya na-abụghị nke a gwara ya agwa ndị eze biko na-akọrọnụ ndị mmadụ ndị ichie ndị okenye Igbo na-akọrọ na obodo anyị mara mma na-ewe ihe anyị na-emebu na gboo na anyị mewere nchọpụta na-akpụ ụzụ nka na ụzụ na anyị na-eme ya tupu akwụsịzie ihe niile a ewezi ebe a na-akpụ ụzụ ewezi ebe onye na-akwa nka na-akpa nkata emechara kpọọ ya ọkwa nkata anyị na-agba ka ha bịa afụ kpọọ basket anyị na-akpa nkata ihe na-eme ụfọdụ nkata a na-akpa ịma nọ nka kwa ya ka ụfọdụ meta agbawezi afa ya si ya n'ọbasi igosi ya nkata a sị gị nọ ihe eji ekpere mmụọ ka e wee ka ghara imetụzi ihe ọbụla gbasara Igbo aka ka akụnụba ghara ịga n'elu ka ọ bụrụ nke si esi wee bịa agbụgba Chineke nyere a na-abịa ahasicha agbụgba ụfọdụ wee ike ịma ya ọ bụrụ na ịma eje jụọ ọbụ mmụọ ga-akọwazi gị agbụgba a na-eto efu na-eji ekwu jiri ya mere efere gboo tupu efere nkwụwa wee bịa tupu efere igwe wee bịa akpụgba ya akpụrụ ya na ala anyị agbụgba ka eji eme agbụgba nri
agbụgba ke Chineke yiri ọ bụ ndị be anyị mere nchọpụta wee mara ya. Tupu nke ahụ na-eme, a na-atụ osisi wee mere ya wee mere ikwe ọdụ. Ụfọdụ ikwe ahụ ịka ji asụ nri na be unu, eche m na aka ebutego nke ndị ọcha ka i were ya na-asụ ya. Ị mara na nchọpụta ịsụ ya na bekee si na sayensị na teknọlọji nwanne ndị be anyị mere. Ikwe eji asụrụti nri, asụ ofe, asụ ose, ọ ndị be anyị mere ya. Atụ ọkwa tupu nke igwe wee bịa. Ọ dị m ka anyị ga-apịachizi ya, maka na atụọla ọmala atụọla ofe ka ofe isi ya n'ọfịa. Ntị ga-anụ ihe, ọ bụghị oge ọha kwata. Mana ihe m na-asị gị, tọpụ onwe gị na-agbụ ahụ ekere gị, fee ezigbo chi, fụ mmadụ ibe gị n'anya dịka anyị si chee echiche dịka ndị Igbo. Ọ bụghị eziokwu na enweghị ihe anyị na-eme ihe wee na-aga n'ihu, anyị na-achọ ugbu a wee mebe ya. Ịfụ na anyị ga na-eme nke ga na-adịgidere anyị lụsie ihe ike, ọ na-adị anyị megodo. Ọ bụrụ na anyị emetara anyị emekwa na-eme, oge anyị ga-eme ya ugboro na ugboro atọ, anyị emeta ya dịka anyị si eme ya. Jee nzụba na ihe ụmụaka anyị na-eme na-aba ka ha wee ike na-alụ nke dị mma. Maka na ihe ha na-alụ ugbu a, ị mana ihe ha na-alụ ugbu a na ọ dịgidere mma, maka na ị jụrụ ya. Ebe a sara gị isi, ha fụzie na asara gị isi, ha alụsie ya ike, ebuje ihe dịka Togo maa ya ihe, bubataziere gị ya, gị ha sara isi asịzi na maka na a mara ya iwe ndị ọcha ma ọ bụ na afa ndị ọcha. Hei, imezi ụmụaka ya agaghịzi enwe mmasị ikwu na ihe a na-emere na ababa anyị ka onye ọzọ zụọ ya. Mana eme na Ghana, eme na Togo, ọ karị gị mma. Mgbọrọgwụ eme na Togo si na nke na ka mma. Mana mgbọrọgwụ nke emere na akwa ndị na-eme ezigbo mgbọrọgwụ, ọ bụrụkwa ndị a na-asị na nke ha na-agwọ ihe niile n'ụwa, maka ndị a na-asakwa isi. Ọ bụrụ anyị na-ekwukwa ndị ji mgbọrọgwụ ndị a niile, mana ebe ha sitere aka na omenala eme anyị, chi ndị Igbo ga-emeghe ihe ihere. Maka na oge i nyere mmadụ ihe na-akwụsịghị ka o rie, na-adịghị ya mma n'ahụ, gị wa ga-afụ ata afọ ya, alụ ga-eme gị. Ọ dị mma. Ana m ekene ndị niile na-eme ọmana, na-ekene ndị dịka Ezeọha dum na Mburubu, dibịa Ezeọha dum na Mburubu. Ana m ekele gị, ọ ga-adịrịrị gị na mma. Dibịa Ezeọha ọ bụ onye omenala, ọ na-emekwa nke ya dịka nna ya si tinye ya n'aka. Ndị omenala ndị ọzọ dị ihe na Mburubu, chọọ dibịa Ezeọha, ịjụọ maka dibịa Ezeọha, agwa gị nekwa na ọ pụta kwụsie ike na nke ọ na-eme. Ya bụ okwere kwụsie ike, ọ ga-adịrịrị nwoke ma dịrị nwaanyị mma. Ekelekwa m ndị omenala niile, ndị eze omenala na-adị mma. Biko nụ, anyị agwago unu, anyị ga na-echetara ya unu ga-agbachi mbọ ike mee nzukọ ka ewepụta izu a ga na-eme omenala, a ga na-akwanyere omenala ugwu. Ọ bụ ala anyị ka anyị nọ. Ndị bịara abịa agaghị ewere ana na-agwazi anyị ihe anyị ga na-eme. Omenala ha bụ nke na-agwazi anyị ihe a ga na-eme. Ọrụ unu ga-alụchi ike bụ iwepụta izu a ga na-eme ezumike na oriri omenala. Onye ọbụla anọ na be ya kwanyere omenala anyị gwa eme fechi anyị dịka esi efe. Ọ bụ ihe ndị ọdịnala kwesịrị ịda na-eme. Efe na aga na-echeta ụmụ ihe a niile, afụbazi uru dị n'omenala. Unu eso na kagbuo omenala. Ndị eze biko meenụ nke a. Jeenụ kọbara ndị bụ unu akụkọ dị mma gbasara obodo unu. Ọ bụ ọrụ atinyere unu ka omenala wee dị ka egbe kpọchite ndị a asara isi azụ, mara na-ewe ihe dị mma na ya. Mana ọ bụ na ị bụ onye ọdịnala, eze ọdịnala, ị kwesịrị na-eme ihe isokwasa gị isi ịmụfụ na asụgbu ụdị. Ewezi ihe a ga-akọ gbasara obodo. Ịfọ na-ewe ndị na-amara na anyị na-akpụ ụzụ, na anyị na-eme teknụzụ wa tupu ha abịa. Na-enweghị ihe a na-ekwusasị na enweghị ihe ndị Igbo ga-eme. Hei, ikwuo ya ọ dịghị mma na ntị. Biko, anyị na-alụ ihe dị mma n'ala Igbo niile. Anyị na-alụ ihe dị mma n'Enugu, anyị na-alụ, ndị Igbo na-alụ ihe dị mma na Nnewi na Anambra na obodo dị iche iche. A na-alụ ihe dị mma na Abịa na Aba, Imo. A na-alụ ihe dị mma. Ije na Ebonyi, a na-alụ ihe dị mma. Chineke kere Ebonyi, kere ha ihe dị iche iche dị ebe a. Ihe dị iche iche dị n'ala Igbo. Ka anyị mebe na nchọpụta ndị eze ọdịnala, ọ bụ ihe a ka asị unu mee, hazibe nna ya ka ndị ọzọ na-esi na mba ọzọ wee na-abịa ala anyị. Ana m ekele ndị niile bụ ndị ọgọ mmụọ, ndị nọ n'obodo oyibo ma ndị nọ n'ala Igbo, ndị otu odozi ọdịnala, ndị nọ n'obodo oyibo na-asị na alụmenala agaghị adị mma maka na ha nọ n'obodo oyibo fụ ka ndị nke ọzọ si eme ya, wee sị mba na ahapụkwa ihe a na-ekwe na Igbo ala. Ije na ndị niile si esi gbapụta, jụọ ha maka omenala, ha ka kwụsie na omenala ike maka na ha afụgo ka ndị ọzọ si eme nke ha. Mana gị nwa na-esibeghị ebe a
na-apụbụ abịa nọrọ na be gị saa isi anyị na-akwagịzi gị ihe na-aga ị na-asị egwu a na-atụ gị ihere a na-eme gị ikuzi maka be gị maka ka isi ekpere Chukwu maka ka isi agụọ mmụọ nke gị. Chukwu ekwena ihe ọjọọ. Ọ ga-adịrị nwoke madịrị nwaanyị ma ekelela gị tobel too Chukwu Chineke kere Igbo kee gị ga na-echekwa gị ya ga aga m n'ihu ihe niile bụ ihe ọma ka Chineke ga-eme gị ga-adị ogologo ndụ wee ahụ isi ike. Ndị niile bụ ndị Igbo kwere na omenala Igbo Chineke ga-agọzi unu niile ya unu ogologo ndụ na ahụ isi ike chekwa anyị niile. Anyị ga-ekweshi nke anyị na-eme ike anyị ga-ekwekweshie ike maka na okwere ga-ekweshiriri ike na ya bụ ihe mara mma ikwere na omenala kweshie ike egwu atụna gị ma debe aka gị ọcha jide ọfọ ịnọkwa ndị omenala jiri afa ndị omenala wee na-eme njọ chegharịa. Ọ ga-adịrị nwoke madịrị nwaanyị ma abụ m Chizzy jee chọba m n'ebe niile jee kirie Kpakpando TV ka ọ dịrị unu niile mma ka ọ dịnụ.